Learn Igbo preposition. Topic: between, n'etiti in Igbo, in Igbo language. Igbo sentence says, "Iko dị n'etiti oche abụọ." Iko dị n'etiti oche abụọ. Meaning, cup is between two chairs. Another sentence says, "Ego nọ n'etiti Ngọzika na Ijeọma." Ego nọ n'etiti Ngọzika na Ijeọma. Remember, Ego is a name of a girl in Igbo land. English says, "Ego is between Ngọzika and Ijeọma." Ihe oriri ahụ dị n'etiti ego na ọla. Ihe oriri ahụ dị n'etiti ego na